Afternoon, my dear. On the Adamazi TV. I bring a man here. Ya name Aro. Mana goza dere. Ava goza kwanangeni ma. Ava mza ekemma anige nwankwo. That is a ya name Aro. Ya aga izavu ya bụ na onye o ruturu ka ma enye. Onye o ruturu bụ onye ekpuru ekpu Godwin Kanu. Onye anyị niile sọpọtụrụ. Onye nwa ka o ruturu. So anyị enwekwaghị eze ọdọ ma ọ bụghị Godwin. Thank you, Baleala. Ezigbo nne. Mbụ Maazị Okoro Okoronkwo, mbụ onye Amaọba, eze egwuregwu one of Amaọba, eze egwuregwu Aro Brothers Club of Nigeria. Ndị ihe vụrụ na ihe gbasara ihe a na-ada n'Aro gbasara oche eze ọnwa. Na ihe m vụrụ na ihe a na-ada bụ na eziokwu apụta n'ive na Aro oke Igbo anyị enwee n'eze nzọ ụwa ime pụtara ụwa afụta ibe ekpuri mmadụ abụọ okpu ekpu ya wee na-okpu nguguru dọ mkpu ya na onye n'isi onye na abụdịkwa eze Aro onye bụ eze Aro ugbu a Maazị Godwin Kanu Idei onye bụ eze Aro oke Igbo Aro anaghị enwe eze abụọ eze onu ka anyị na-enwe onye mere nje skuo egwu m ọhụ nkụrụ sị na ịbụrụ nwa Aro lọtawa na Aro aye aye Aro adịna mma aye ịbụrụ nwa Aro rutawa n'ụlọ aye aye Aro adịna mma aye Adamazi TV. Afagozakwana ngeni mma. Aha m bụ Patience Nene Okereke. Mma ọ maka ihe a na-eme n'Aro gbasara ihe eze a. Ndị a ga-eze avụ ya. Nke bụ ikwu eziokwu bụ onye eze ruturu enye ya eze. Ihe a ụmụ ya ụtụtụ na-agbagharị bụ the right person kwesịrị ịbụ eze. A hapụrụ ya eze ya ka ọ chịa. Ma ndakwana gị ze mara na oyo kwesịrị ịbụ eze a. Abụghị nwata na ọbịa Aro. Zari mgbe Kanu Ọjị nọ n'ọkwa. Mgbe oge ya ruwere o ji anwụ. Ọ sịrị ndị ụlọ ya na unu etikwa aka n'ihe gbasara eze. Na tọn ya gwụ. N'ọwụ ndị Idei bụ ndị eze ruturu. But ọ dịzị m surprise mgbe e mere asị na Vincent bụzi onye na-achị. Asị wee ka udo dịkwa ka achịa. Emekwa bịa dupụtakwa onye nke awa onye nwe eze gị lọta. Wishe mkpọtụ mere mgbe ọ lọta asị oko Aro ịbịa lee na onye nwe eze alọna. Ma ọ nọrọ dịkwa m ịtụnanya nke ịbịakwa sịkwa na a na-adọkwa adọ ya adọ na o nwekwara onye ọzọ pụtara nụ. So mụ onwe ọ gbagwujuru m anya odoghị m anya. Ma biko ịbụkwa na onye eye. Mbụ onye ndị akwa eke obi nkịta. Ma ndewo ma ịgbalịala Chineke gọzie gị. Ịma na ihe a nọ na ihe mgbanwoju anya. So anyị ga-esi ka anyị mara aga ọza na-eje. Thank you ma. Maazị ndewo on the Adamazi TV bịara ịjụtụ gị nwa obere ajụjụ ndị a gị mere avagozakwanụ ngeni. Ọ dị mma ndewo nnu. Anyway ihe bịara ejikwa wụ ihe ndị ọdọ na ba ajụ nza okwu gbatara eze adawara. Ihe m na-ekwu wụ ihe m marụrụ amarụ maka ile ma anyị mama na m akwụkwaghị nwatakịrị ịma afụ na ntụpụta tụle ọ dịle mgbe ntụpụta tụle so ile ma anyị ma afụ na m akwụkwa nwata ma ọ dịghị ndị nnọrọ olu na mgbaala ihe dịkela afọ ọma ọ dịle anya so ihe gbatara eze ma onwe owu Maazị Gabito Joseph Gabriel onye Utukwu ugwu eze a nakwara akpa isiokwu ya n'oge anyị ka ọ na-aza apụta anyị dị ọnụmara atọ biri na Utukwu ugwu ọnụmara atọ ha ọnụmara atọ nwe Utukwu ugwu anyị nwe agba ọkwara na ndị Demezika ọ ndị agba nwan ọwụ ndị ka Aro legbara anya si na ebe ọzọ aga adị n'ihi ndị ọwụ ndị na-achị eze na-epụta n'ebe abịa biri oge pụtazie n'ebe abịa biri a na-ekuo ndị oke na agọ ha ọzọ agọ ndịrị webi n'ebe a nzọ webi n'ebe a wọdị nna atọ na-achị eze ọkwa nna atọ na-achị eze bi n'ebe a ndị ọda anaghị adọsi wee zọ
m na-atọ onye nke achịpụ ya hepụ ibe ya achị ya. Ọ na-adịkwa m mgbagwoju anya aga erutere ugbu a eze abịakwa ha na-adọ ya adọ. Mgbe maazị Chief Kanoji nọ ndụ, Eze Aro the 7th of Aro Kingdom, ọ kwuruwo ụmụ ya na ha dọkwa eze eneniwe ebule onye kwesịrị iwu eze ahụ na 1988 Kanide kwesịrị iwu eze ya onwo ka Aro niile nke ụmụnna ozu Tugu wepụtara na ọya wee eze aha gwokwa tutu were nye the late Eze Aro Vincent aga azakwa nye iwu aga amaghị maka okwu nọ na kọtụ na ihe dịkere ava asatọ na kọtụ ava asatọ ka ọ nọ na kọtụ. Ọ dara ụlọ mgbe a na-achọ ikpebi ikpe a ka o biere Kanide ama m ihe gburu ya ruo ga-echi ya. Ọ bụrụ na a na-amị azị n'anya ya ọkwa ihe dịrị owu na ebe ọnwụ na Kanide nwee ha nwa ya nwoke nwekwara ya nọ ewerekwa ha nye ya asịwa na ihe na a na-achọ onye gara akwụkwọ na ọgaghị akwụkwọ ọwụghị ha adịghị mma. Anyị ha na-achọ ihe gara akwụkwọ ọgaghị mgbe a chịrị maazị Kanoji eze ka maazị Kanoji ọ gara akwụkwọ no ọ gwa ha onye ọdọ gara akwụkwọ na Arụwa wụ all the best educationist enwe na Arochukwu enwe na ala Igbo wụ afa na ike okwu kwanụkwa Kanoji agaghị akwụghị echi ya chi gba ya chiri ọgụgụ afọ mgbe ha ọ chịrị ruo so wee bịa na-emedekwa Eze Aro were emeredekwa ihe a na-eji eme politics. Anaghị eji Eze Aro eme politics. Onye ha ruru the rightful person kwesịrị ịchị Aro wụ Maazị Godwin Idei Ekoke Okoro Idei ọ ya kwesịrị ịchị Aro. Ọkwa na ya wụ onye aha eze Ibomisi kpuru ekpu dịka omenala Aro si dị. Ọ wụrụ na ọwụ ya kwesịrị ịchị Aro mgbe okpuo mba n'isi okpuo ntụtụ ndị ezu nchiri Aro ekpugbalị mgbe okpuo mba n'isi ọ gara ịda n'ebe ọnwụọ o butere ana ọ ikpu ihe onye ekwesịghị ikpu ya onye ọha nwụọ ọsụ ndị nwe ọwụ naanị ya ma ọnwụ mgbe akwakwa onye okpuru ekpu nọkwa na nsogbu evula ya gọ ka ọ dị so anaghị ihe gbatara ha Eze Aro a awụra mee ha gaa na dem kwesịghị ime onye nke akwara ngwa osi wetara ugbu a awụghị ihe kwesịrị ime because nke mbụ wụ papa ya nna ya ka nọ ndụ nke abụọ bụrụ ọwụghị ya awụ ọkpara nke atọ bụrụ anaghị ejije n'ụzọ chọọchị abịa ụzọ ụka abịaghachi anya ndị ọcha mere omenala Igbo so ihe ndị a niile na-egosipụta na ọ bụghị ya onwe eze ahụ ka m jụọtere gị ajụjụ ọ bụrụ na asị gị kwuwe onye ma bụrụ Eze Aro na-emeje Eze Aro pụtawa mee ma anaụnsụ dịka onye na-ekwuru Aro okwu masị biko onye ọbụla zọlie ọtọ ndị nna atọ anaghị Aro abịale meko his majesty na ọbịale asọrọ igbo ọtọ papa ya sorokwa zọlie ọtọ a na-eme agọ ha eme makwara agaghị na-eme nkwubi okwu na Aro maazị ụmụ nwaanyị ori ihe kama ikwu ya maazị akụ ya nwa maazị anaghị emeje agọ na ọvịa Aro a o nwebeghị mgbe onye nna ya nọ ndụ nọrọ were chi Aro anaghị eme agọ ha eme kama nna gị ma anwụ iligba nna gị gbuoro ebule aka ikenga mezugbo omenala niile as custom required mezugbo omenala niile kpam tutu gbọghị ịbịara ihe dịkwa azị eze nna gị bifo ọzọ eburuzie eziwozi Eze Aro ifu na eze ogo makwara arịa nzụ anaghị enye onye nna ya ka nọ ndụ nna onye ha na-anọ ndụ ọwụrụ eze ọhụ n'ebe ọbụla dị iche iche amaghị m aka Aro chọrọ ịza gbanwo nke dị aga so ihe m na-achọ ikwu ịma ndị na-eru ndị gọọmenti nso ihe ekwuturu ndị gọọmenti na-achị anyị ndị Abia steeti gọọmenti ihe ekwuore ele ma hapụ ihe gbatara politiks ele maka ihe gbatara Aro ọhịa dịrị Aro ọwụghị ha na-ekwu ọ bụrụkwa ma echiri Godwin Okoro Idei oke Idei ọ bụrụkwa ma echiri echi ya na ụdịkwere echiri ya nwụ a na-eme na Aro onye ọbụla wee nye Eze Aro na Aro ekpughere okpu ọ Ibomisi na-abịa ekpughe okpu ezi Ibomisi na-abịa ekpughe okpu a na-agọ ọfọ dị ukwuu agọ gbaa ọfọ gọgharịa asịghị m ebubu bụkwa ya ukwu gbakpe ebughị okpu ma nwunye mebupụ eda nwụ ekpu igbe okpu naanị ha mmemme ewu eduru ya gakwa eze agwụ na ọkwara agwụ
eze agwụnakwara agwa ma ya nzụ welie ya ka ọtọ wuhe mere n'ebe ọ ndị agwara ihe ọdụ na-agbajuru ya na ha ọ dịghị ihe ama anụ ọnwụ na a na-eme ha so ya n'otu kpụrụ ya onye ahụ ewepụtara wee nye kwesịrị ịchị arụ ndị nke ọdọ na nke ọ na-eme na-achọkwa ikwuru gara Eze Aro anaghị ebugharị ya ebe nwee mgbagharị a ga-ekpiri ekwu wee kpilere ekpu ọkwa ma ọ nwụrụ onye ọdọkwa n'ime ụlọ ebe ha apụta pete nke ọ ka nọ ugbu ọ ma achịgba ruo mgbe ọ ma nwụ ndewo Maazị Gebito ịgbalịala ndewo n'ime ka ihe a doro anyị ihe agbanwojuru anyị doo anyị ịgbalịala ndewo anyị enweghị n'eze obodo na-atọ ụtọ arụ adịgo mma obodo emepe ego ndị anyị ga-eme n'obodo ndị anyị ga-eme onye achọrọ m okwu n'obodo onye achọrọ m okwu aye arụ adị na mma aye eboro nwa arụ lọtawa na arụ aye arụ adị na mma Eze Aro kworo ụmụ arụrụ sawa n'ụlọ aye arụ adị na mma aye eboro nwa arụ lọtawa na arụ aye arụ adị na mma aye